ndị be anyị kene m sị m ka onye Chineze na-abịakwana m ka m si abịa ọzọ. Baịbụl nke m na-agụ mere m ka nghọta na the gift of man maketh way for him. Ohe Baịbụl nke m na-agụ. So biko o nwere vidiyo afọ wee na-akọwa na mabele nwa unu afọ ebe a na nwa na ọ na-eji mmiri and na ọ na-ahakwa mmiri. As the case may be, from my own findings before post a video, that this guy now is actually is among the youngest rainmakers in Africa. Obodo sọsọ mgbe ụmụazị ajọ na kidnappers ka aya na-ekwu okwu ma ha emete ya. Ha metekwa ya ekwu na ha mete ya. Ebe na ha emetere ya ekwu na ha emetere ya. My sense of posting this video bụ na ịmalụ nwa gị mmalụ onye ọbụla ịma gift ye onwe ihe na-abụrụ ndị ọcha sị na onwe super power, superhuman power, superhuman abilities. Etagobulu n'obodo ndị ọcha na-akpọ ya superhumans, ha na-akpọ ha onwe ka chufu afa baya. Onwere nwa gị ịma nwee kind of gift like that you need to for him or her to be showcased around the world. Igbo ka ịbụ. Don't fail to contact me. Don't fail to put out, even if you cannot contact me, post the video somewhere. I fear you here. Maka ọ bụ na nwatakịrị abịa bụba egbe na-emewe ihe ọzọ join na kidnapping na anụnwa na-eme na gobo okite. Apụta isi ka akpọta ha ka egbe. Mana mụ ekwuga na mụ always stand for the truth and nothing but the truth. I don't care about the views. I don't really care about any other thing. But my aim is to create that impact in the life of our people. Ndi Igbo malukwana Igbo kan wele ihe. This buying of picture video and ever with one of the youngest rainmakers in Africa. So on carbon kai and the boy deserve to be celebrated. Neneno video kuno form up kwa phone number na the video because in case you need the service here ibo number ya or another place. Kuna gini anabu bof manyala yaka share this video ngwaneneno this song man kunufu. Oh ya jimuri na kwamozu anine aha ya bụ Ọgbanje biko bogodo ya afa gị Ndi Igbo Okay, ije n'Igbo ukwu a na-etu gị Ọgbanje mmiri. Ọ gwa ji mmiri niile a na-ezo ga-ezobe ebe a kemgbe ụnyaahụ. Ị na-eji mmiri anyị ezu atọ na mmemme niile a na-eme. Ịwụkwana onye ebe Okay, ịbụ onye Orumba Isulo. So mmiri ị na-eji na ọ si n'akara aka gị ka ọ bụ iwetara n'ike mpa gị? Okay, ọ mara gị ama? Okay, otu esi eji mmiri na ego ole ka ị na-eji eji mmiri? Mgbe m bidoro ọhụrụ eji eji mmiri 5,000. Tinye mmiri ejiji 25,000. Okay, oge ibido ọfụrụ ị na-eji 5,000 na-eji mmiri mana ị na-eji 25,000 na-eji mmiri na. Okay, mmiri anyị ezu ebe a na-eme mmemme owu ike izo anyị isi ọ mara gị ama ọ dị n'ime akara aka ga-abi. Okay, ya obodo ọbụla dị iche iche ị ya aga nwe ebe a jie mmiri ngwa kpọrọ ndị ụwa fon nọmba gị ka ha nweta fon nọmba ga-eji enweta gị. 081 56 119 992 28. What is the number? 081 19 28 229. Ihe ahụ nọmba Ọgbanje mmiri. Onye ọbụla na-eme mmemme n'ala Igbo, obodo ọbụla na-eme mmemme kpọọ Ọgbanje mmiri ka o jere gị mmiri ma ọ bụgodị n'udu mmiri ma ọ bụ n'ọkọchị oge eji mmiri anyị ezu. Anyị ekwuchakwa ya ọzọ na-asị biko ka isi na-enecha vidio ka isi nweta ya nyela aka gbasacha ya subscribe na this channel. You subscribe igbe notification ka ị na-enwetakwa notification mgbe ọbụla etiri vidio ọfụ. Biko Igbo mụnụze ma ọzọ anụm ayị unu nke ọbụla bụ nke anyị ka anyị celebrate nke anyị with full power, with our full chest, with pride. Betago
ngele nganga na-celebrate ndị nke anyị bụrụ mgbe ọbụla dị egbu adọka igbu ebe ka jee polisi ejeghọ polisi kwuo nke ekwu nka ị na-eme mma people will celebrate for doing good. You can't shut the amount of people na ha na-ekwu maka ide emete mma. Ọ bụla na ndị imelu ihe ọjọọ karịa ndị imelu mma, automatically you have failed. You have failed. It's just like you going at the right place at the wrong time and also doing the right thing at the wrong time is equally wrong. Gbanweenụ chugbu ezogbu anụ adịna too much. Biko ebe ọmụrụ nọ for video anụ share ya, celebrate this young man. You need a service kpọọ nọmba ya asị gị kpọọ nọmba ya biko nụ do ka anyị nwenụ mgbe ọzọ.